Akwụkwọ Ọpụpụ isi nke 19. N'ọnwa nke atọ, mgbe ụmụ Izrel pụtasịrị n'ala Ijipt, n'ụbọchị ahụ ka ha batara n'ọzara Sinaị. Ha wee si na Refidim bulie ije bata n'ọzara Sinaị wee maa ụlọikwu ha n'ọzara ahụ. Izrel wee maa ụlọikwu ha n'ebe ahụ n'ihu ugwu ahụ. Mosis wee rigokwuru Chineke, Jehova wee si n'ugwu ahụ kpọọ ya oku, sị, Otu a ka ị ga-asị ụlọ Jekọb, gosikwa ụmụ Izrel, Unu onwe unu ahụwo ihe m mere ndị Ijipt, ebukwara m unu n'elu nku ugo, mee ka unu bịakwute m. Ma ugbu a, ọ bụrụ na unu egee ntị n'olu m n'ezie, ọ bụrụkwa na unu edebe ọgbụgba ndụ m, unu ga-abụkwara m ihe nke aka m karịa ndị niile, n'ihi na ọ bụ mụ nwe ụwa niile. Unu onwe unu ga-abụkwara m alaeze ndị nchụaja na mba dị nsọ. Ndị a bụ okwu nke ị ga-agwa ụmụ Izrel. Mosis wee bịa kpọọ ndị okenye ndị Izrel tinye okwu ndị a niile n'ihu ha, bụ nke Jehova nyere ya n'iwu. Ndị Izrel niile wee zaa n'otu, sị, Ihe niile Jehova kwuru, anyị ga-eme ya. Mosis wee weghachiri Jehova okwu niile nke ndị ahụ. Jehova wee sị Mosis, Lee, mụ onwe m abịakwute gị n'igwe ojii gbara ọchịchịrị, ka ndị m wee nụ mgbe m na-akpanyere gị ụka. Ọzọkwa, ka o wee bụrụ gị onwe gị ka ha ga-ekwere ruo mgbe ebighị ebi. Mosis wee gosi Jehova okwu niile nke ndị Izrel. Jehova wee sị Mosis, Jekwuru ndị m, doo ha nsọ taa na echi, ka ha sukwa uwe mgbokwasị ha. Nọọ na njikere nye ụbọchị nke atọ, n'ihi na ọ bụ n'ụbọchị nke atọ ka Jehova ga-arịdata n'anya ndị Izrel niile n'elu ugwu Sinaị, ịkpanyere ndị m oke gburugburu, sị, Lezienụ onwe unu anya ka unu ghara ịrịgo n'ugwu a ma ọ bụ imetụ nsọtụ ya aka. Onye ọ bụla nke na-emetụ ugwu a aka aghaghị ime ka ọ nwụọ. Ọ dịghị aka ga-emetụ ya n'ihi na a ghaghị itigbu ya na nkume ma ọ bụ ịgbagbu ya na akụ. Ma anụmanụ ma mmadụ, ọ gaghị adị ndụ. N'ofufe opi dị anya ndị ahụ ga-arịgota n'ugwu a. Mosis wee si n'ugwu ahụ rịdakwuru ndị Izrel doo ha nsọ. Ha wee sukwaa uwe mgbokwasị ha. Ọ sị ndị Izrel, Nọọnụ na njikere nye ụbọchị nke atọ, unu abịarula nwaanyị nso. O ruo n'ụbọchị nke atọ, mgbe ọ bụ ụtụtụ, na ọtụtụ egbe eluigwe na amụma dị, na igwe ojii dị arọ n'eluigwe ahụ, na olu opi ike dị ike nke ukwuu, ndị Izrel niile wee nọ n'ọmụma ụlọikwu ha wee maa jijiji. Mosis wee mee ka ndị Izrel si n'ọmụma ụlọikwu ha pụta izute Chineke, ha wee guzo onwe ha n'ala ala nke ugwu ahụ. Ugwu Sinaị niile na-akwụ anwụrụ n'ihi na Jehova rịdakwasịrị ya n'ọkụ. Anwụrụ ya wee kwụgoo dị ka anwụrụ nke oke ọkụ. Ugwu ahụ niile wee maa jijiji nke ukwuu. Olu opi ike ahụ wee na-adasi ike nke ukwuu. Mosis na-ekwu okwu, Chineke werekwara olu na-aza ya. Jehova wee rịdakwasị ugwu Sinaị ruo eluigwe ahụ. Jehova wee kpọọ Mosis ịbịaru eluigwe ahụ, Mosis wee rịgoo. Jehova wee sị Mosis, Rịda, gbaara m ndị m ama, ka ha wee ghara ịnụjuru n'ebe a, n'ebe Jehova nọ ile anya, ọtụtụ n'ime ha wee daa. Ọzọkwa, ndị nchụaja ndị na-abịakwute Jehova nso ka ha doo onwe ha nsọ, ka Jehova wee ghara itiwakwuru ha. Mosis wee sị Jehova, Ndị gị apụghị ịrịgoru ugwu Sinaị, n'ihi na gị onwe gị gbara anyị ama, sị, Kpara ugwu a oke, dokwa ya nsọ. Jehova sị ya, Jee, rịda, ị ga-arịgotakwa, gị onwe gị na Erọn tinyere gị, ma ka ndị nchụaja na ndị m ghara ịnụjuru ịrịgokwute Jehova, ka o wee ghara itiwakwuru ha. Mosis wee rịdakwuru ndị Izrel, sị ha mee otu a.